Eburu young boy now manite life amanite. Eburu young boy now manite life amanite. This video is for you. Biko nwanna maka ndụ gị ka iwe nwee ike mara ihe ịpụtara ụwa ime. Eburu young boy na amalite ụwa amalite ịfụrụ divorcee. Ndị abụ divorcee ji ego nọsị na Lekki, ha juru eju, ha nọ na Abuja, ha nọ na Port Harcourt. If all those divorcee na all those single mother ndị a ji ego ndị asị na ha ma anụzi di nọsị na all these black cults, run away from them. Once you notice na onye abụ divorcee and don't eme yes because ihe eji ama ha bụ na ha na like young boys, and if ị ga-eji agbara ndị ahụ ọsọ abụrụ ife ọzọ bụ maka gịnị? Maka your career and your life. Yes, enwekwara spiritual o, enwekwara spiritual. Ihe na-eme na nzuzo mana unu ama ama. You might be thinking no fun. Nwaanyị agbara gị jee obodo oyibo, ihe ndị egwuru ihe agada abụ na ihe mmụọ bụ na nke ikpeazụ abụ gịnị? Onye ọfụ. Ife ndị a na-eme tu anaghị eke. And ihe aja like young boys bụ na ha na like young boys a na-abịa enyeghị ezigbo ego 2 million 3 million. Ị na-ajụ gị sugar mom nyere gị ụdị ego a nwere gịnị dị n'ịra amụ ọ ga-etinye gị ụdị ego a? My brother, a na-anara gị one pempe destiny ya Chineke nyere gị mana ị mara. O nwere so many deadly society ndị a na-aba arọcha n'ime ha. All those people ji aka ha wee pigbuo di ya. All those people bụ sugar ogene bụ divorcee na ndị a di ha nwụrụ anwụ. If divorcee na ndị a di ha nwụrụ anwụ na controlzi akụnụba di ha, run away from them. I know what I'm telling you. Abịakwana ha ga-asị na ịchọ ha chọ ka ị satisfy ya na achọ ka ị ra ha na ha like condom. Ha like condom. Enye gị 1 million naira as a young boy. Ị na-eme gym afọ akpụ obi gị fụ 6 pack, ọ na-atọ gị ụtọ na ihe I like it because ị dị physically fit. Ọ bụrụ physically fit, once they look at you, ha anaghị anya fụ na ị ka nwere obere ihe ka dị gị n'ime. Akpọrọ gị enye gị ego asị na ị ga-ara ha without condom. Gị ọgba oluku bụ okoko ị ghara ha o ruzie mgbe ị ga-anyụ because ịdị karị dị wee enyu ha ana o were nwa handkerchief dị erubedi ọntụ na ọ na-eficha ihe ahụ enyụrụ anyụ ọ gbawara ime toilet ka o nwee ike ya chere ọ na-asapụ ya mmiri o were handkerchief hichara ya ọsọ. Ife nna agwa gị ihe agada anyị nwa bụ ndị prọfet na-aba anyị na-ekwu anyị na-ekwu mana ihe aba anyị na-aba anyị na-ekwu a nwere ike onwego onye mmụọ Chukwu revilụrụ anyị mana ya naghị agba afa mana a na-ekwe ndị nọgasị n'ụdị ihe a ha gbakasị onwe ha ewere handkerchief efichara ya ọsọ. Ọra and ihe na-eme ndị ozu bụla agada abụọ ha anaghị ara nwoke more than 2 times. Ha anaghị once were the first one ra gị nke ịbụọ were the second one kpam ha lịa gị setụlụ ọgwụ ozugbo. Setụlụ ọgwụ ozugbo ọ bụrụ 5 million naira onye gị, ọ bụrụ 2 million naira onye ifili ụlọ na ị nwetara shuga nwa mere akwụ ụgwọ. Ịfụ ọfụ ha na onye ọzọ wegoro nya ọfụ ha na onye erigoro nya another group of nya their group onye one of their group ndị otu ha ndị anakwa n'ime ụmụ useless cult a abụ ha na young boy erigoro ha na-ama ihe like ma mmenu ma mma na amụ ha like this menu mara ọ sị I don't like this guy, I don't like him. Mana onye ụmụ nwaanyị ndị ọzọ na-anwụ ọ sị I don't like him because na-ewere gị ihe ọ chọrọ iwere ịlike ya ịbịacha ya dị ajakwara je gbaa mbọ ka ụmụazị ibe gị echekwajeje post ihe na status create a WhatsApp group mana nwere ndị ga-azụ ahịa chọba ụmụ nwaanyị bịara ahịa ndị ga-ebe gị na ndị ga-ara gị ọtụ. So many of them di ha nwechara postrate, so many of them alụwo na di ha, so many of them di ha enwezi ha ọnụogwu ha nwabụzi breadwinner of the house, so many of them di ha nwụrụ anwụ, so many of them bụ divorcee ha bụ independent women, most of them bụcha divorcee ekere akụrụba ha keta their own property ahụ ndị di ha nwụrụ anwụ ha detake control of ego di ha bazie that useless court ha na abakasị na adị court ga-egbu ha very soon. Otu nzuzo ga-egbu ihe a na-abara bụ ụmụ kịrịkịrị ụmụazị kịrịkịrị ụmụazị ịfụkwa ndị shuga bọm ndị na-enwe ya ntonto ara ha hachaga ara ha hacha ntonto ga taa 911 afọ ha ụfọdụ ka afọ ha etocha nto ayọ abịa ha nto were ego because aba na ede poor, and what you need as a poor guy is money. And ever is your life you give nwoke kwesịrị ebe onye na-enye nwaanyị ego but other way around gị nwa bụzi nwaanyị na-enyezi ya ego ejuhu onwe gị ajụjụ na shuga mom nyere gị 3 million 5 million naira ere
Ireko ibe nyara akpa n'azụ na-akwara na katọntọm dị little money Chineke ga-enye gị were jegoro machine na-achọ ndebere ahịa ireko na-eko. My brother, ị ga-anọ n'eko nọ China 5 years. Now you gotta tell people say money no day for China. Ndebe China nya na-epikiri ego na street. Na-eme ihe ego. You want to know for 5 years, 6 years. You don't complain na ego adịrọ na China because yes, all your hope and your feeding and your lifestyle and the ihe niile iji bụrụ n'ụwa bụ ndị na-abịa ahịa. All those people piu ji aka wee piwuo dia 1, ndị lụgụrụ di ha 2, na ndị divorcee 3, na ndị di ha nwụrụ anwụ 4. No, that's not those court. When you had a better name, no, I be an call lifestyle. As soon as I put out about it, go where broken house here. Piam, we gonna say how young boys. Why, or the runto with a handkerchief onto no day feature for your mind. No, here, hang your call a feature, or day feature, okay, or feature 10 to us, or see the waste. Which I got because I didn't get 1 billion naira. The next thing was we would handkerchief, we catch shade and nylon. It would our chapter the handkerchief, catch shade and nylon. Would family just doing a bottomless pit. Ozu. So if whom why young girls say Ghana, no that brew. By the way, get it to the era. To tackle the ego first, to take go. Classic girls say Ghana no. You to take you where go about flight. You got wine in France with your money. You got wine in Japan. You got wine na Belgium. You got wine in Holland. You got about flight. What I can be the one to toast to woman. Be the one to toast. Yeah, but give one toast to the one. You got or walk. The man not going for the other way around. More little be he toast the wine. You go Jet to Bego. It was like a wine you go, and wine you go will give over and if you like, take my message. If you like, Yarap and I was a schoolboy, brew a shed up or whatever he does. Not bizarre gone.